Igbo ndị ọma Chineke nna kele chọọ ma o nwere okwu ozi ọma dị mkpa nji wee bịa n'ụbọchị nketa biko na like I said mgbe gara aga na nwanne anyị nwoke bụ Udele ka na-ede petition ya o siri na ihe o need bụ ogologo akwụkwọ 8 cover hard copy 300 pages each. So ọ dị ka ọ ka nọ na the 4th page now ọ ka na-ede because like I said in beginning na nwere onye mere ya arrest ọ ji ije hụ no invitation. So man, as long as no can a petition up till now, which means all I go na station day 1. Ebe can a petition. Ni how we get begin day 1 of Udele. Nime ngabo can a petition. Like I said, Udele was never arrested. Ojele honor invitation. So because of the magnitude of Akukuji a petition, yeah, so he was not able to finish up that yesterday. Okanokwa edenke. So here my oboro me can jump him but na kaka. Foto na-aba ọnụ n'afọ. Foto na-abụ n'afọ nwoke nwe deeper life na nwoke nwe redeem. Ha na-abụsi from the same state. Go and make your investigation. The same state ka ha na-abụsi yo. Mana ha enwebere onye bịa dide nwanne ha nwoke ka ha tagbuo. Enwebere onye si follow ha na ijide follow onye adawu ya vam. In the midst of all, ha na-abụ beginning different age because na nwoke nwe deeper life ya ba 83 years this year. Mana nyama nwe redeem ka clock 82 years, which means na in their old age they are still firing at the devil, they are still making impact. Hana akwa aga with walking stick, akwa ka the most interesting part of it. Obolo maka gini na Ifechukwu amaka. Na ghọta mgbugbo ka ndị Igbo anyị na-ebi ogologo ndụ. Up till now no ọbụla dosara aka ọtọ na-ebi ogologo ndụ. Mana amarozi m nke nwanne unu nwoke pụta ọ na-confuse si unu no nwere ọya na-egbu ndị Africa from the age of 60. Why ọya ahụ egbubere mmadụ n'Aba? Why ọya ahụ egbubere mmadụ n'Aba? The only lie ma ndị ọcha tụrụ anyị maka na say na smokers are liable to die young. Mana ka ngwa ga-agwa nwe ndị ka nọ na Igbo anyị 120 years ka na-ese gwogwo. Ha ka na-ese pieces. Ị na-anụ mmadụ ise ha ka na-atụ. Ha na-ese kpọtị ha segide like this na-ajụzi nna mkpụrụ obi na nwụhụ nchegharị n'ọkụ ka ya akpọ ya na ha na ha akpọ ya bụ mkpụrụ obi ọkụ. Asị m na ise siga dị mma olu, and I'm just trying to pass a message. So iji gwa nke bụ eziokwu na anybody can be arrested because okwu m n'ụbọchị nketa na-aga so many angle. Anybody can be arrested. O nwere onye ọbụla dị above the law na Nigeria because the other picture ị na-afụ n'ebe nke ọzọ bụkwa na nwoke one young boy si na EFCC chairman ya anwụ ya kwa comment section ka o mere ya na comment section na Instagram kita aka akpaligo nya bụ Ezekuden. Ọ bụla gịnị ka akpọla cyber stalking and cyber bullying and cyber ihe ọbụla akpọla ha nọ under cyber. Secondly, ọzọ na-ekwu dị ka ya bi ya bụ na gịnị ha line nwanne anyị nwoke aka ifile n'ihe ọ na-eme abụ arrange jee mebe nke gị as long as na ịkpọtabịara nwanne gị nwoke kpọtabe nwanne gị nwaanyị ọ na-alụ di na ọ na-alụ nwunye ya ịkpọtabeghị onye ya asị m na nna na-enwude ha na-abụ na-emele nke a mee nke ọzọ n'okpọta nwanne gị nwoke je kwụọ ya gosi anya bịa arrange ị na-atụba asị. It's better some of you learn to mind your business. Na nghọtago, learn to stay on your lane. Asọrọ gị ekwu n'eziokwu, kwuo eziokwu ịdị sure ya. Na even as time goes on, ekwensu bebache Jesus I know, Peter I know, you who are you. So even ekwensu admitted the fact na no man ndị dị otu mana nna ele onye Igbo na mụ amara onye Igbo. So biko na ụmụazị Igbo anyị, ndị Igbo anyị dodonu ana m ayọkwuru na-asị si rapụrụ nwanne anyị nwoke aka ka o zuo ike. The reason why ndị mmadụ akpụbeghị nwanne anyị nwoke n'ọnụ maka petition na Udele ka na-eje na prison. Ọzọ ka na police station na-ede ọ bụghị na ọ bago prison o babe prison because ọ sị na ọ ya akpụrụ na ọ decha nke ya oti ya na TV then ọ kpụrụzia ndị mmadụ na-abịazi ndị niile gbalịa data akwụkwọ anọ ya akpụzi ha na-abịazi court na enwe akpụ ha na-abịa court. So the gravity of ihe ọ na-ede karịrị so he needed some English. Mana ọ nwere English ọ ya bụ ịchọ ide na-akọ confuse ndị Igbo anyị ebe a bụ na ede yes or no. So if ide that yes or no ide absolutely neither. Mago ịchọ mmadụ go isi ya went come see ya see you through. Mago ụmụ kpochikpochi oyibo ya bi na-eti gasị ama yes na onye agụla akwụ so ọ ya aha ka ọ na-ede ọ ka juwe nọ ebe ọ nọ today. Biko na onye ọbụla mara ya biko as I'm talking to you now anọrọ m Abuja ọ bụla mgbe m nọ ọrụ na Abuja
nka ibebịa sikwe ka mma na mma enyela aka bujeli ya nri ebe ọ nọ were akara ka ihe akara na bread ọsọsọ bread nke ihe ahụ eme ya ka onye nsị n'oge because the worst thing ihe eme gị na ịnọrọ ụdị ebe ị na-ede petition nsị kpaba gị definitely ihe ejeje nyu ya ebe ndị prisoners na-anyụ so it's better na ịnọrọ kpaa ya for like 3 days 2 days like this afọ ga-eshie ike ị na-eri ọkpa na-ata bread na-ata agbado na-ata ịwa so nya bụ ihe ihe na-eli studi ọ bụ na m nọ na Abuja kịta nso ka nje bujeli ya ihe o depend kwa ọ bụ na ọ natago tupu nnachi ata back to Abuja anyị amalụ ihe mere mana ọ na ọ natabe I will volunteer my time because m na-atara ka mma na mma yo J Park because J Park na Abuja ọ na mma ayụ ya ka o wejeli ya nni maka ada ama because still na afọbere m ndị mee video na-asị free udele free onye dị ụtọ because ha ma na ọbabeghị prison na ọbabeghị nga being cell na ọbabeghị dị n'ọka nọ na kanta ede petition ya mana mgbe ọ chọrọ ịlara ụlọ akpọba ya na prison ọ larụcha ụlọ zụchaa ike ka aka ya wee dịkwa free ide ihe ọ na-ede akpọpụtakwa ya so as of this morning na ọka na-ede because akwụkwọ ejubeghị ọ na-aghọta so mụrụ ihe n'ihe a na nwanne na-ekwu because na nna agwụ ndị mmadụ onye ọbụla tie ili ya n'ọbọ anybody can still be arrested just like this young man esi na EFCC chairman ya anwụ akpọli ya mana eji ọzọ onwe gị onye si na sikpụta nwunye Tinubu ka ebe ya isi na ihe Koran ha kwuru na ebebere ya isi up to na akpụbere onye nke ahụ echefula nọ Nigeria ka anyị nọ freedom of speech dị mana freedom after speech bụ ebe nsogbu ya nọ nobody can guarantee you that so because as a young man na-etonite don't follow the full step of this your mentor san nwa na-akpọli onye ọbụla afọ na social media because like I said udele nwe the whole of the whole forces niile onwe o ji contact out of ebulukwana gị ka esi bịa bulu udele mee gị invite because number one the other comedian emekwala invite D1 emela invite na Lagos ojezacha nke pụta bịa mee video in less than 16 hours o jecha aza ha ọpụta bịa mee video si na ojekwana anya pụta anọ mago ndị emeli ihe dia very dark man o jekwa ajije mee petition ya na Tonto Dike mechakwa that very day ọpụtakwa mana amarozi m na ọwa akwụkwọ bụ ihe na-agwụbeghị ka ọ ha na-achọ ka ewetakwa eli ọzọ nke mee ọka ji wee nọrọ ebe ọ nọ ọrụ n'ọbụ na o si na dị na ama nnu ya n'ọnụ m I did not say na emele udele arrest ihe m kwuru bụ gịnị ọka na-ede petition because na he went to go and honor invitation mana ka o si na dị nnachi ya taa Abuja ọka nọrụkwa aka na-ede because I will be going back to Abuja next week Monday or Tuesday nnachi ya taa Abuja enwere ike ọ bụrụ na ọ dechabe enyere ya nne mana biko J Park ọ bụrụ na ị nọ nso kaba arụ ka nọrọ ọ bụrụ na ọkụ ebe 12 ọ pụtabe kaba arụ bujeri ya nne because ụmụ nwanne o mere abandon amarọ m na ha ebutekwala ya nne ndị niile na-asị ya ride on ha nche niile ha gbakwuchala onye ọbụla ezuona nwere onye chọọ ebu gịnị corporate biko onye ọbụla na-azụ isi ya azọ o metụtaga anya kịta o metụta n'imi ntị na ha anụ ụdị ya kịta ekwuchakwa m onye o jiri uche ọla ihe m na-ekwu ka ọ dịnụ